aha sitekwa na amara gị gafee niile ndị enyi ikwu na ibe na ndị ọgọ nwee ezi tụkwasị na-elekọta ha anya dịka nna ka ha site na mmekọ nke ndị nsọ na mgbaghara mmehie na mbilite n'ọnwụ baa na-eme n'aka ịhụnanya gị nke na-adịgide mgbe niile nara ya n'aka ebere gị cheta ya dịka amara gị na-emere ụmụ gị si dị wee ka site n'ime onye gị na ịhụnanya gị ka grace wee na-esite n'ike baa n'ike n'ebe dị ndụ ije ozi zuru oke na alaeze n'ime gị anyị na-enye amara. Page 11, King for Samuel, SS and S, 7, 9, 8. N'agafe dịka kpakpando ụtụtụ.
ụbọchị taa dịka usoro iji ụwa si dị ịkwanyere ugwu nwanyị bụ mama anyị, onye gị onwe gị hụrụ. Anyị na-ekele gị n'ofufe nrọ a, onye niile sitere gbara ngwa ọrụ. Anyị na-arịọ mmụọ nsọ nke nyere anyị aka n'ụtụtụ ọbụnaka ịgajiri ile anya n'okwu gị, ka ikpughere anyị uche Jehova dị ka obi ya si dị, ọchịchọ ya dị n'ebe anyị nọ. Dị ka anyị na-ele a good mother, good family woman. She loved the things of God. Very hardworking. You see her academic struggles, her professional career to become principal special class. You know what that is? And then you can see all the efforts, attending every kind of thing to improve her person, including ITM and one of their theological school. And this morning I saw she was not just a lady knight, but an evangelist. And that was quite impressive. So she loved the things of God. Look at all the positions that she occupied. And for me, like I said, she lived an eventful life. And we thank God for her. But this morning, I would like us to look at the Word of God. She has paid her dues on the journey of life. And the question is, what is still our mission? Achọrọ m ka ile anya n'akwụkwọ oziọma dịka Mark dere ya, chapter 13, nkiri na atọ, amaokwu nke 32 to the end of that chapter, very few verses. But of that day, that hour, knoweth no man, no, not the angels which are in heaven, neither the Son, not even the Son, that's what it means, but only the Father. Take ye heed, watch and pray, for you know not when the time is. For the Son of Man is as man taking a far journey, who left his house and gave authority to his servants, and to every man his work, and commanded the porter to watch. Watch ye therefore, for ye know not when the master of the house cometh, at even, or at midnight, or at the cockcrow, or in the morning, lest coming suddenly he find you sleeping. And what I say unto you, I say unto all, watch. And we will say, ma ọ dịghị onye ọbụla matara ihe banyere ụbọchị ahụ maọbụ oge awa ahụ, ọbụna ndị mmụọ ozi nke eluigwe amaghị, ọkpara ahụ amataghịkwa, kama ọ bụ naanị Nna m matara. Lezienụ anya, mụrụnụ anya, na-ekpekwanụ ekpere, n'ihi na unu amataghị mgbe oge ahụ bụ. Ọ dị ka mgbe mmadụ onye jere ịnọ ọdụ n'ala dị ọgala ndị ọzọ ebe ọ rapụrụ ụlọ ya, nyekwa ndị ori ya ọrụ iche isi, nye onye ọbụla n'ime ha ọrụ ya. O nyekwara onye ọnụ ụzọ iwu ka o chee nche. Ya mere, na-eche nche, n'ihi na ụlọ amataghị mgbe onye nwe ụlọ ga-abịa, ma ọ bụ n'anyasị
ma ọ bụ n'etiti abalị, ma ọ bụ na mgbe oke ọkụkụ kwara, ma ọ bụkwa n'ụtụtụ, ka o wee ghara ịbụ unu ka unu na-arahụ ụra, ma ọ bụrụ na ọ bịa na mberede, ma okwu ma na-agwa unu ka m na-agwa mmadụ niile, na-echenụ nche. This is Jesus himself speaking. Ibido n'isi chapter 13, ya na ụmụazị ya si na ụlọ okwu Chineke wepụọ. Otu onye ọhazi ya wee jụọ ya ajụjụ gbasara ụlọ okwu a, ụdị okwute n'ebe ahụ. O wee gwa ha okwu dị ike na ụlọ a dị ike, mana ya na-agwa unu eziokwu, okwute ndị a niile nwere nke ga-anọ n'ebe ọ nọ ọzọ. Ajụba ya conversation open. O wee bido n'isi wee gwaba ha ihe niile gaji ime tutu ya abịaghachi ọzọ. Very detailed. I mean, this is the equivalent of Matthew 24 and 25. Ka ọtụtụ ndị mmadụ, ndị amụma ụgha ga-abịa, ndị si na ha mara Kraịst ma ha bụ Kraịst ga-abịa. Ọtụtụ asịrị dị iche iche na ọgụ na mgba, nrafu niile, ndaghachi niile, ihe ụnwụ, nsogbu dị iche iche, ala ọma jijiji nke ụmụ Jọsi, but take heed. When you read that chapter, there were so many birds. Take heed, lezie n'anya, ebe niile jupụtara na ya. Ka nna ga-emegide mma, nwa emegide nna, nwanne emegide nwanne, ndọrọ ndọrọ na agha dị iche, nsogbu dị iche wee dị. In other words, the end of the time is going to be troublesome time. And ọ bụrụ na ile anya nke ọma, anyị ga-ahụ na amụma niile Jizọs ji aka ya wee bu emezuwo, ka na-aga n'ihu na-eme. N'oge ikpeazụ na that chapter wee sị ha, but n'ụbọchị ahụ, n'oge awa ahụ, onweghị onye ga mma mgbe ya ga-abịaghachi ọzọ. The surprising one bụ na even ya nwa na onwe ya bụ Jizọs ndị bụ amụma agaghị ama. Sọsọ onye ga-ama ka bụ Chineke naanị. O wee sizi ya, lezienụ anya, mụrụ n'anya, na-ekpekwa n'ekpere. 3 action points bụ ya bụ ihe o nyere anyị. Apịa m Google aka na-asị gịnị bụ watch. It looks a very plain word. Of course, anyị ncha na-asụ ya. Ọ sị ile anya, inyopụta ihe, to look, to observe attentively over a period of time. Exercise care, caution, restraint about something. It says it's an act or instance of carefully observing someone or something over a special time. O wee kọọ akụkọ dịka nwa nke mmadụ, na ọ dịka onye nwere ije gaa ije tere anya. Ndị ori wee nye ha ọrụ, wee si onye ọbụla rụọ nke ya, n'ihi na mgbe ya ga-abịa ngaghị ama. Enwere m one curate in Port Harcourt those days, kwụkọta na chọọchị. Ọ bụ onye Igbo, ọ onye Eleme. Ọ chụ isi Igbo sị, mgbe m ga-ala ị gaghị ama. Naanị ya bụ Igbo ọ na-asụ ọfụma ọfụma. Mgbe m ga-ala ị gaghị ama.
ọ chọọ ịkọ ndị chọọchị ọnụ ọsọ mgbe m ga-ala ị gaghị ama. I'm sure some of you know him, Reverend Mimi, better Mimi. Very funny young man. And true. When my bishop wanted to follow me, I said, no, we can't cope. And within 2 years of my living in Port Harcourt, all I heard was that the guy died. True, Mbogala. And that's life. Yesterday I was discussing with somebody else. How much you can name it? Then I'm about to get the jacket. The next 1 hour, I think no go. The rate of death, and the kumaka na torom maji, and the kumaka na him an election na inile. Ufanu ne ruju, ufanu na amuyom, ufanu kana bamba iya ageme. Ndị egwu, ndị aka na-egwu, anyị ile anya ọfụma ifuna during the time of at the peak of campaign and election, onwe onye a nọ na-egwu, emecha election, ihe na-ede mma, ibu mmadụ na-achịta ọzọ. I didn't know whether you people observed it. And like I said, and I've always said, politicians are responsible for the crisis in our nation. Whether it is Boko Haram, whether it is ethnic agitations, whether it is kidnapping, Fulani killer herdsmen, our political class are responsible. Wickedness have taken over the political space, and it has affected everywhere. Not even the church is left out. The church is fully immersed in it, and that amount really has to be ordered. That is the level that we have gotten. And so, on Berede na ihe ọjọọ, ihe ịta afụfụ dị. A na-ahụla petroleum subsidy ozugbo a na-abata ewepụ ya. Ihe isi ike a na-adị n'ihu is a calculated plan. Ewepụgo subsidy long time ago. They just announced it so that they can have a reason to increase it. They could have Jimmy election to have recover. When the house up, very simple. Yesterday, Esim Anambra na Alata. I saw a lot of young people, young boys, ndị ji digger, na ndị ji shovel, na ndị ji headpan. I said, na-apụta. So, umuokorobịa like this, healthy young people. Ebe kunu si abịa, ha jere ibu concrete to get something to eat. All of these young people should be in school, but they cannot go to school because we have a heartless bunch of leaders. And as a result of that, ndị ọzọ onye ọbụla na-asịzi ihe m ga-eme ka m nweta ego m mee ya, so it doesn't care. And as the Bible says here, father, mother, parents, brothers, sisters, ife niile ajọ ihe na-aga n'ike nke mere na ime ajọ ihe aghọọla lifestyle. I know in a generation where it is not about how you got something, but that you have something. How you get it is not important. What is important is that you take it hard. And you say, thank God. Iburumadu making it, thank God. Only interested, the person with tire. Men and brethren, on a guzo if anything you can become.
advice for all of us this morning. Ka anyị lezie n'anya. Maka na onye ga-akwụ ụgwọ ọrụ na-abịa ọzọ. Ọ bụrụ na ọ bịa, mụ na gị ọ ga-adị njikere. And ọ ga-abịarịrị. Oh, for sure. Ọ ga-abịarịrị. The blood of Jesus cannot stop it, sir. Did you hear what I said? You know there are things the blood of Jesus will not stop. I bind you and I cast you cannot stop it. Ọ ga-abịarịrị. Ka anyị niile lezie anya. I would like us, difficult times have always been there. This life is a mixed package. A little white sweet, a little white sour. We must make up our minds like men of old. Uncle Daniel said, "Kai, ngagi emego money, no less. Baby, then I can't." It's not drop or